ọ bụrụ na Hope dịka onye nọrọ onwe ya n'azụ ọchịchị jidere onye dịka Rochas Okorocha pịawa ya azụ ntegwu ị mara na Hope ahụ na-ejikwa ekepere mịa wuru nke Jagaban pụtara wee tinye afọ ya na ihe mantra ọchịchị ya si ya na renewed hope e wee rute na Hope Uzodimma so na ndị mbụ bụ APC n'isi n'ala Igbo nyewa bụ onye isi ndị Governors Forum ndị APC Hope Uzodimma ekwu onye ahụ ha ọ na-ajụ mgbe a na-achọ ime second term a na-ekwo ọ sị adịghị ka onye ọ ga-abụ njide ihe mmadụ anara m ya n'aka ọ hapụbeghị nke iji bịa bụrụ gị wanyị gara ya bụ na Wike ebe ọnọdụ ahịa bụ na ọ gara metụ agụ aka n'ọdụ site n'ịchọ ka aga napụ Hope steeti nke o jigoro maka na steeti Imo jigoro Hope n'aka kịta ịchọ ga tinye anyanwụ ka anyanwụ banye na APC ka o meghe na Hope wee si nwoke akpachikwa nwoke nke nye dị n'ime ya bụ na ụlọ ọ ga-agbagodo ọkụ ka a mara ka ị ga-enwekwa ohere ịdị na-eme ya na-eme kịta ebe ọ bụ na ị chọrọ ka be m gasa na be gị ga-agbagodo ọkụ kpọrọ nwoke ma gakwuru Jagaban si ya na nwoke na ọ kakwa mma na ebe a ka ọ kakwa mma isi wee weta na onye nke ọzọ a na-enye kọndishọn na nke a na-ahụ kakwa anyị mma ka isi ebe a weta Rivers steeti anyị sizi ebe a weta Rivers steeti dupụ onye a n'akụkụ na ịkwụghị ụgwọ ozuona nyanya efe ya bụ na ọ bụrụ na Wike chọọ ịfụ prezidenti kịta ọ ga-efili fọm etu ndị ọzọ si efili pụọ na line mee phone call ọ dịghịzi ka mgbe ọ na-abụ na-eme ọ na-eme ofu ihe ọzọ epetiketi gba ya pechie bụ na